Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zerekwa. Ọ kakwa mụọ nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu Obinwanne nke ndị Igbo na-ewetara unu akụkọ nke ụwa ka ọha n'uju na obi Obinwanne Igbo TV nke dị n'ala Hamburg n'ụbọchị tata bụ ụbọchị Nkwo Ikuku ma bụrụkwa ụbọchị 28 nke ọnwa nke a bụ ọnwa ise n'ahọ a anyị nọ n'ime bụ ahọ 2025. Anyị na-ekene onye Igbo ọbụla bụ onye na-ege anyị ntị n'onu wee na-asị ebe ọbụla ị nọ tọọ ntị n'ala gee ntị buru oche gị kpugodebe ka anyị kene Chukwu maka na ọ bụ ekene ka ọ na-eri. Chukwu okike abịa ma nke kere n'igwe kee n'ụwa anyị afụgokwa ụbọchị tata anya bụ ụbọchị Nkwọ. Anyị na-asị ka Nkwọ kwọtara anyị ihe ọma, kwọtara anyị ọganiru, kwọtara anyị ịdị n'otu, kwọtara anyị ịghọta na anyị niile bụ otu, na ụmụ Igbo niile na-asụ Igbo bụ ofu ka ha bụ, na mmadụ bụ mmadụ, na ihe ọma ka anyị na-ekwu okwu ya. Anyị na-asị ka Nkwọ kwọpụrụ anyị ajọ ife ọbụla na-eme n'ala Igbo ada aga n'iru. Nkwọ kwọpụrụ anyị ya. Nkwọ kwọpụrụ anyị egbu anwụ ọbara. Nkwọ kwọpụrụ anyị ndị na-eme ihe n'ike n'ala Igbo niile, mana ebe ọbụla ụmụ Igbo nọ n'ụwa niile, ọ kacha ndị gọvanọ anyị kwesịrị na-edoziri anyị alaba anyị. Nkwọ kwenye ha amamife ha ga-eji wee mata ife ha kwesịrị na-eme dịka ndị ọchịchị. Nkwọ kwenye ndị nke ji afa Chukwu afa gị wee na-eme ndị be anyị otu n'anya afọ ụzọ. Nkwọ kwenye ha Obinwanne ka ha wee mara na onye riri nwanne ya riri onwe ya, onye gburu nwanne ya gburu onwe ya. Nkwọ kwọtara anyị niile ịdị n'otu na nghọta nke ụmụnne n'ebe ọbụla anyị bi n'ụwa niile. Nkwọ kwọtara anyị amamihe anyị ga-eji wee mara ka anyị ga-esi bịakọtakwa ọnụ na-emekọrịta ihe ọnụ dịka ụmụnne, dịka ndị nna anyị si wee kụziere anyị ya na gboo. Ihe ndị a niile ka anyị na-agọ n'ọfọ na-agọnye ya wee na-asị na ọfọ nke gị nwa na-agọ, ma ọfọ nke ngọrọ, ma ọfọ nke ụmụnne anyị ga-agọ n'oge na-abịa abịa. Anyị na-asị ka ọfọ soro ibie wee ree n'aha Chukwu na ndị enu na ndị ana. Ise.